Na-akpọ mmadụ na phone, kpọkpọ mmadụ na phone. Agaghị ayi ayi mekwa nsọ mpa ndị mpa ọga ndị nga ọ gaghịkwa ọ gaghịkwa kpọkpọkpọ kpọkpọkpọ taratuta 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 ta ọga ịkwapụ ịkwata ịkwapụ ịkwata ịkwapụ ịkwata taa mekwe onye ọcha dị atọ anyị nsọ maka onye bụ who you n'ebe ife yiri ọkpa ibe m igwe si m bịa ntiri arụ ọgaranya nụ m. Who be this one? Ma O nwere ike ike ụdị ọrụ na mmadụ ife a. Ekwuziri ọgbọ ọgbọ no ebe na phone kpọm phone no discuss. Nna ya na gịnị na gịnị mekwa anụ. Ekwere gị nkwa ekwere gị nkwa 50,000 ọ bụ 50,000 ịgbọ na phone three miss call. Otu si eme. Ị na-enwe ndidi ụbọchị ọbụla enyi saịdị na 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 mmemme ego a enye nje. Cheregodu cheregodu ihe ikwu. Ị na-enwe ndidi ị na-enwe ndidi mgbe sọbara ndị saịdị elu ịchọ nne gị ego a nne ya asị ngwa ka ngwa gị asị phone m. Ọgaranya nke ọkwa ya m nkwa ọ bụrụ mgbe ị chọrọ ka ihe enye m ya ọ mgbe m chọrọ ka ihe enye m ya ọ bụ ịkwa m nkwa. If for that money enidigo m ya enye m ya ọ bụrụ ịkwa m nkwa nwaanyị etu ekwa m nkwa relax nkwa bụ nkwa nkwa mgbe sọbara m chọrọ ọ bụrụ ka ịkwa asị aga nye m the money ịkwa m nkwa nye m the money chere ị chọrọ inye m the money ọ bụrụ na ya mgbe sọbara m chọrọ enye gị ya. Aga ifuru ego a ị ga-akwụ ya ị ga-akwụ ya mgbe ọbụla m chọrọ. Nsogbu If not, adịrọ. Activate gị formula 224. Ngwa m. Activate gị formula 224 ebe dị ekwe m nkwa ị relax ka mụba gị na phone. Mmanya ọ bụ mgbe sọbara m chọrọ enye gị ya. Ee, ka anyị bet ya. Mụ nwa ya bet aka. Ka anyị bet ya. Aka nke a ngwa bet ya ka na Agbaghị bet. Bet gị. Agbaghị bet. Bet gị mgbe sọbara m chọrọ enye gị ya nkwa ha nkwa gị ejirọ ngwa ụgwọ nonsense. Mpa, if for that money ma ị chọrọ ma ị chọrọ chọtin to you, you must chọọ ihe nye m that money. Oke ịkwa m nkwa ị relax ya ị paakị ya ka mkpụba gị na phone yọrọ gị biko sị m na mgbe ị chọrọ i wee nye m ya ka anụ na-ekwere ụgwọ a by tomorrow. Formula 224 activated. Ọ ga-eyi akwụ ụgwọ a ma ị chọrọ ma ị chọrọ ka alụka anyị kịta ka ekweta chere m furu iri. Confirm. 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 Alfamento. Ka m lụkwa. Hello, Alapa. Alpha. Ị mago n'ime fege niile. God will punish you. How many copies ka ị ma? 2000 copies. Confirm. Ọkụ for fege ọkụ ya. Mba udo mma ahụ eri gị ego. Ọgwala emenwu m ya. Ka mmarụzi na ọ na-eya akwụ m ya. Ya kata ikwe m nkwa ị na-ezu ezu. Hello? Abịrịwa. Ka ị saịdị ịma. Ịma n'ime awada. Confirm. Amụgo m n'ime obosi niile, mgbọ niile, everywhere niile amasịgo m ihe. Ngwa ka anyị nwanyị na nke mma amara na mgbede. Ka m lụọ gị. Confirm. Legit o. Ịkpọ anyị send ya nọmba okwiri gị ozugbo. This man. Billionaire ọ na-eke ego maka chi ọ na-eke ajọ ego. Bịa dị nọmba ozugbo free. Iji gwa ndị ya ajụ uru. Kpọọ dị nọmba. Ya ngwa ya kịta onye m ego. Send ya akaụntụ ọ wee gị ozugbo. Ozugbo ozugbo, just like Legit that. maka chi. Ọ na-alị Na ọ na-arị ọ na-alị confirm. mana ọ dị busy, ọ pịa na busy. Ọ dị busy. Na-akpụ ya kpọpụ ya kpọpụ ya ọ ya aba. Ọ ya aba. Yes, ọ wụgoro m nke m. Yes. Ngwa na awa o. Confirm. So onye nọgide ekwe m nkwa ego ihe m ya si na nna disturb gị. Mpe ị ga-afụ disturbance gbaa ọsọ. Ị ga-afụ disturbance gbaa ọsọ. Chere m furu iri dị ala. Hello? Chọkwa na onye ibu akpọzina m na phone ana m ebi ego tutu tupu na amara m onye ibu ana m ebi ego akpọzina m na phone na-eme kwụsị nwoke kote onye ọzọkwa. Hello? Nsị m gịnị? Ya, amara m onye ibu akpọzina m na phone. Bịa bịa. Hello? Mama onye ibu. Mama mara onye ibu. Ada m enye mmadụ ego. Ọ nwaanyị na-enye shishi. Ada m ebi ego. Onye obodo. Agbazina nọmba m. Bịa, onye obodo. Ife ọ nọmba m dere ya 080. Ihe bụ nọmba m na. Ọ nọmba gị. Ee? Ezigbo omebe ezi ya. Chọrọ ndị papa gị na phone. Ife ọ nọmba m dere ego. Ee? Hello? Hello? Na m amara onye egwu, na m amara onye egwu, ụlọ awụsa m na phone. Na m amara ndị Enugu. Onye obodo biko biko biko. Aga ife m printiri ihe a bụ 52,000 copies. Sọsọ ife m gwagoro n'Ọnịcha bụ 2,000 ị na-complain. Chere na aka ya marụ baa Asaba, baa Abraka, baa Benin, ebe a na-akpọ Akpakpava Road. Anyị amụ ya na the whole of Benin. Ndị ọsọ ka ya akpọ gị na phone. Maka 50-50. Na mgbede a, ọ ga alọba m MC Wọta ya amara m na Abakaliki niile. Ozugbo achọrọ m send. Achọrọ m send ego ahụ. Ego ebe a ka esi M send. na-eme ya 70,000. Confirm. Biko biko. Confirm. 70. Nwere 20 setụrụ ụmụ alọba ma posta. Hey! M wee jide. Hello? Chere ka m bịagodu n'ebe ka m bịagodu ma kpọchie ya azụ ka m bịa. Ọ dị mma. Bịara nọmba ya ebe a. Ị ga-abakwa ebe a nke confirm ọ ya o. Ndị Yoruba ka ya akpọ gị na-asị gị ẹgbọ́ ọjọ́ o ló fún mi. Hey! Nee, mere transfer ka nna ụdị ya. Ịnakọta ekwe m nkwa ihe mere edo n'ụpụ iwe. Obere nkwa nkwa e. Nke a gbasara gị. Ọ ga-ekwe m nkwa ihe emezie iwuriri iwuriti. Ọgụ ume ga-elurie. Ọ ga-agụ. Ọ ga-agụ. Lee ya. Cheka receive alert nọ n'ebe a. Nọ n'ebe a. Ịchọkwa ịchọkwa ịpụ ịpụ Ọ ọ pụọ. Ama second line gị. Biko. Na ọ bụ bank cheka bank Na send. why na why we na why people Ah, hey. na why people Aka amasị. people be Aka amasị. Obodo 70 kpa. Ịnakọta ekwe m nkwa ihe ya mere ya dị n'okwu iwe. Amụlọ gị ọfụma. Chetakwa na ihe anyị na-eme adịrọ mma. Ah, wụfu ebe ọsọ. Chetakwa na ihe anyị na-eme adịrọ mma. Ọ ga-fuo. Chetakwa na ihe anyị na-eme adịrọ Jee mma. zuo ọsọ. Ọ ma adịghị mma. Akpụkpọ ụka sisi sisi ọkwa ahụ. Nkwa nkwa gị n'oge ọcha niile. Were m emebezie m ya. Ka ọ dị. Nonsense and ingredients. Ka ọ dị. Ị chọrọ m ka a na-eyiri skirt. Ịnagide ekwe m nkwa. Ihe mezurie. Akarịgo m egwu. Akarịgo nshọki. Obodo na-eri nne ata anụ na-abụ iche na-ele emenwu m ife. Ịnakọta ekwe m nkwa. Ihe mere ya. Ị nọrọ ka m gwa gị nkịtị ka nne n'ebe gị. They no born you well, idiot. Cheka mkpụ ụmụ alụba. na why we be dey call am goat na why e dey always. Ịlụ abịrịwa. Mission abort. Abort the mission. Kpọzie ndị ọzọ ozugozie enyi. Mba ọwara ọkwụgo dị ụgwọ na ka nnukwa. If not, ọkwa mma ya second line nti ya Instagram, TikTok, ndị address be gị achọrọ gị debe ebe a. Ndị ala ndị ala iji m egwu egwu. Obodo na-ara nsọ.